ihe mmadụ dị ndụ n'ụwa ya agwa m ka m wee kweta na Mathias ebidobeghị ala. Enwero ihe dị n'ụwa mmadụ ya agwa m ka m wee kweta na Mathias ayiwabeghị ala. Because if you can go to this length in order to prove that na no nwere ihe chọrọ ime, ala ayiwago gị. So no ajụ m ejikwa ohere awe na biko ndị be Mathias before ọ baa ime ahịa sekpụrụ na jewe Zion Psychiatric Hospital ka enwe ike gị na-ebido n'oge gbaba ya ọgwụ ndị ara ka isi Jonathan iwu na-akpọkwa na aje na nke Mampasman oyi ehukwa ndị nọ na nke Mampasman na-aja eze ha na-ata alụ ha na-akụ mmadụ ihe akụgbu mmadụ akụgbu because of ma Igbo ha na-aṅụ ma mkpụrụ mmiri a na-enye ha si na a na-agwọ ha ọya ma chee na ike ị ga-akụcha ha n'ụkwụ. So biko nụ si akpọkwa na aje na nke Mampasman because Mampasman anọghị ya ka ọ nedo ha anya nyanwakwu na esi rọdụ n'ime kịta na-esi rọdụ n'ime. So biko nụ nke kachasị mkpa bụ jide na Mathias. So unu ya watch this video ka isi wee mee gịnị ka isi wee blend ya together kwuru onwe ike nwee ihu na nghọta na nke ikpeazụ a ka ọ dịkwa na this video ma nele na n'isi ka ọ dịkwa. Yes, this is 12 million naira giveaway to ụmụnna ndị Igbo. Ụmụnwa baby afọ ọnụ, ụmụnwa baby virgin. When I told you that there is nothing like miracle on this planet Earth, you begin to fool yourself. Even anywhere today, you deserve it as a human. So, after maybe Mathias in a stake 12 million audio money because na ego niile na audio. Ego niile na audio. You got to go. Also, ka akpọtali testimony enwe na Zion ground. They are numerous, but you don't even need to stress yourself. You don't need to stress yourself because na ebe nọ wee malụ na onye a aghọtaghị ife ọ na-akọ oge ọ sịrị na onidiri ka mmadụ kpọtalụ ya onye kpuru isi Jesus Christ mere ọfụ ụzọ, onye ogbi Jesus Christ mere okwu onye ngwọrọ Jesus Christ mere ọga ije na ịkpọtarịa any of these people just one n'ihe win 50 million wee kpọọ ya na phone mụ na wee kacha wee si na ọya ha eme ọsizie na iwulere iwu na mma akpọtarị ya onye kọrọ ngwọrọ from birth wee jụọ ya o nwere ebe ngwọrọ na-eme oluo ọya ozi ngwọrọ so na onye nwere accident kujisi ọkpa na abụ hazi aga ije ekpere ọgawa ije so na ọha miracle mgbe mmiri pụzie n'ọnụ ukwu ori na onweri nke Jesus Christ anyị emenwu pụzie na Jesus Christ anyị agwọni onye nwere accident ma onye agbajisiri ọkpa ma onye polio ma onye any disease merụ ọdazi aga ije wori na Jesus Christ anyị yara ya ngwọni nke a mana na ọ ya ngwọnizi onye amụrụ by birth because na majority of people kụrụ ngwọrọ today 98% of them amụọ ha kụọ ngwọrọ by birth. Go and make your research. Amụọ ha kụọ ngwọrọ by birth. Many people kpuru isi today, more than 90% of them amụrụ ha kpuru isi tata or something sickness or something mere ha ji wee kpuru isi. Now wugharịa gbafuo because na ofugo na machogo ka meet zie ihe ọnụ mụ nwa wezugo ka mụ na ahụ onwebe na challenge mụ na mmadụ nwere mgbe ọsọ ofugo na mmadụ go determined iri that money ọ gbafuo because na that money wo audio money o burukwa na bịa na Zion ijekwa kwasara ha ya debe obido kwachawa ofifo ya akọ but now that is not even why I am making this video. Mathias weruzie audio money wu debe na ya we don't see you finish. I challenged you wee gbayo n'oge ọwụ na-ese na-egwogo mmadụ 6,000 something na-egwogo mmadụ over 6,000 something wee gbayo Mathias gosi m case file gosi m patient file of 1,000 patient bịagoro na hospital na m na-ewuru 1 million tii na NGO account ihe produce nwe because that figure adịghị exist anywhere. Now 1,000 over exaggerate you because of numbers so I only call percentage of gonokwan to the numbers otherwise ncho akpom 100 or 120. Now 100 or 120 and we go more than that number go haju no or upset their medical bills e got to go so ejo nye mo mana ngo wat kere mo if you na because ni na that it is now enough for you to challenge Jesus Christ abi now we gba
wotara ụmụ 500 record of ụmụ nwanyị bịa mụ nwa na hospital free hospital na m enyewu 1 million naira to your NGO ihe provide nwe nsego wotara m mmadụ 20 mmadụ 10 because na-ese n'ịkpọrọ na numerous people many people wee jee abroad for their treatment nwesu wotara m naanị mmadụ 10 ekpogoro jee abroad for treatment minus mmadụ ebu aịma ọdịnaka Nweke and nwoke Imo steeti ọdịnaka Nweke nwụrụ anwụ nwoke Imo steeti bụ na ya ha eghe ọnụ wee ruo taa wotara m another person minus these 2 people nweghị ike provide nwụrụ m anything give Okwuluora ndị Igbo this same challenge Okwuluora provide here nye many people nye Los Zeus this same challenge Los Zeus provide here I gave you this same challenge till today you did not accept it not that you did not see it but you did not accept it because you know that those magamagi na-eme they are not practical so jee dinere na with this your challenge na ihe mana ego ndị Amerịka na ego ụmụ Zion n'ụwa niile bukọnyere ife na nwa isi iji wee na-ekwugheri ife ị na-ekwugheri ndị Zion butere 5 something billion ịpụta ụbọchị ụka n'ọgbakọ ndị aṅụrụmaṅụ na ndị kaikaigo si niile welcome your member si Amerịka wee bata niile welcome your member si Amerịka wee bata because nya iwobe na ndị Amerịka ka ịma na ihe nweta ally from America ịghọtago because n'ịnụrụ ịnụgo ego atụkọnyere na Zion ọ na-agwaghị isi Mathias, let me tell you what is happening in Zion ministry is enough miracle that you cannot even comprehend. It's enough miracle that you cannot comprehend. It is not just by accident that na fundraising of 600,000 or 1 million after 5 hours of team raising more than 500,000 or up to 500,000. Mana for somebody and that people are now willingly without anybody that force her. If you follow what God is doing, if you follow what God can do, as long as Jesus was on it, he have was on it, look, let me tell you, only can I doubt miracle na Zion ministry. Man, he will flavor. I'm gonna people like us, first hand encounter and knowledge of who this God is. I have my own testimony. Share na Zion ministry, but I will share it at the right time. It's a testimony. I have my own testimony. Share na Zion ministry, but I will share it at the right and the appropriate time. And many other people who testimonies, and we numerous testimonies na this 100 days, but they provide the because that money I do anywhere. Forget about checks in Achisa. It's a ship tile check. It's a ship tile check. Because you cannot even give it to anybody. You cannot give it to anybody. If you meluna Imo State na wali isi. If you meluna Imo State na atoeba. If you meluna Imo State na enyewu malaria. E mwalo ki yesi we comprehend if you meluna Imo State. E pote ebi anye challenge ke ebi a deceive wende mad. On de kane e believe no. I gave you a practical challenge. This is believe in reality. Mathias, prove volume that you are the master of reality. Can you show me 1,000 out of over 6,000 to 7,000 in Apple? Till today, you can't even provide 100. Over see email live video na everyone is your clinic. Or file or patient files from a counter. 50. Or nyake na Apple. Say no mado. Akugolumu, I can give you numbers. It shall challenge him. It shall challenge him. A fear over 150 people. I can tell you record here. Nana mukata J Dowaru J Gosha if a demand messages him na inbox on Dowaru J or set yabiru man or meme when like him. What somebody I may or what people I may. Or if you janisi, or something you may when challenge God. You gotta go. Malankeyu, you do little, but you talk a lot.
So ife ụmụoko ka na-esogbu endigoro imerụ owo na ahịa endigo imerụ iwulu ofu onye anya chiri eze n'obodo ndị kpuru isi, because iwe onye ofu anya mana ichiri eze n'obodo ndị kpuru isi, you think na o nwere ife ịma about medicine also. Even na Zion enwere professionals, people who are intellectuals, people who do more exposed, people who do well traveled, people who do well connected, people who well resources, people of different heights and standard class of society. You think you are wiser than all of them. So audio money, that is audio money. It's not coming out anywhere. Oge mụ na atụchalụ challenge ọnwụrụ mgbe a mụ na atụrụ challenge mmasị Ezeugo jee kpọta mmadụ ọnwụrụ mmụnwụ mgbe a mụ na atụrụ challenge ịtụọ mụ dị challenge ya like ọkwifu hospital file a achọghọ m ntụ yesi wee provide ya enweghị many condition. The only condition is go and bring 1,000 patient files for your hospital or from anywhere you take go people to hospital. Apụzie how I will do my own verification. No conditions attached. The same thing with the free hospital it is. It's supposed to be more patient file than any hospital don't acquire. I don't care how you come about it. Allow me to do my verification in any condition. What you need is that miracle. And what I need to do is when I show you, go and verify. You make your own verification malo na condition na onye enwerie. There are testimonies all over. Epụta na asị onwere onye Igbo ama m onye ọkpụ na-eze ahịa mụ na iju wafọ na Zion iju wa mere video onye ọkpụ na-eze ahịa nye na nwunye chọrọ nwa 12 years 6 months in Zion, nwunye di ime mmụọ nwa do ime in 6 months o ji wee je Zion di ime mmụọ nwa tata ama na ụmụ Igbo aka oji ị na-akọ story ịnụgo testimony onwe testimony ị na-afụ testimony niile ahụ ị na-afụ na page Zion nwo tips of the eyes. If ịnụpụ testimony gba ọsọ. I wish na one day na mma arụ ọnụ live testimony na my page. Come live and give your testimony. Ịgbafere ime ife a na-ekwu iche na Zion nwo jos ka a na-ekwu oge iche na ndị mmadụ ya nọrọ na-ebukọnye ụdị ego a ka e wee na-emepe a city without people ndị enweghị first encounter of ife a na-eme ebe a. Ịghọtago? So ndị na-ege ntị na that your audio 12 million ọha ka ebere m na-emere. Ịghọtago? Zion will fly. Ife na-eme na Zion do more bigger than you that you can never comprehend it. Take your audio money away. Ịghọtago? Ama na ego niile akpọ na Zion ekweghị ezu ike. Ịghọtago? But you cannot change it. Nke next year ya do more than nke this year. Ịghọtago? Ndị ọcha nwere times 20. It's not a miracle. You work for it. It happens to you because you are a human. Na ịbụ gọvanọ taa, senator, because of you are a human, how mmadụ ga-abịa, ọbụrụ anụmanụ. You know, so you're on the process. That is why you become the governor. Now, I wepụta 12 million naira. Agwa m unu na enweghị onye dara ngwụrọ kpụrụ isi nwere breast cancer, kidney failure, liver failure, hole in the heart, brain tumor, ndị gbajiri ọkpa, ndị nwere dislocation, ma ndị nwere accident gbajiri ọkpa, onye nwere intestinal obstruction, nwaanyị na-achọ nwa, nwoke nwere low sperm count, you know, ndị nwere eye glaucoma, kpugolo isi, ndị nwere eze mgbu, ndị nwere appendix, ndị nwere hernia, na o nwere unu nche niile jeru na nke nwa baby virgin nga ọkpala receive single Helen. And today I am backing it up with 12 million. Now, gị nwa ga-akpọta onye kpulisi ma onye ngwụrụ ma onye ogbi ụlọ okwu na nga ọkpala ma onye na-achọ nwa mụrụ nwa die ma onye nwere eze mgbu jesebe eze mgbu ana ma onye nwe hernia, appendix, hole in the heart, ma onye nwere kidney failure ma liver failure, onye nwe brain tumor. Gị nwa ya akpọta onye agbajiri ọkpa akpọjere die oje senata ihe a na-eme ya na gị nwa nwere the check of what? Gị nwa nwere the check of 2 million naira. Na your own check, edego m the check ede. Ị nwere the check of 2 million naira.
efere ya gị nwa ga-provide onye nwere ụdị nsogbu, onye nwere low sperm count, jesiri ekpere ahụ nata low sperm count ana, jesiri ekpere nata eze mgbu ana, ma ebe ọ gbajiri ọkpa dị mma, ma ngwụlọ agaba ije, ma nwanne gị, ma ọmị gị, ma di gị, ma nwunye gị nwee kidney failure ma breast cancer, ijesi nga ọkpala nata nya bụ ọya vanish, ọ dị ọzọ ya na-alụ, gị nwa ga-akpọta ya akpọta, nwere 2 million. This is the check. Cheta na federal government be against of fake check, so come with your evidence and take your money. Refusing to give you the money, you can go and sue me. Understand? Now then gị nwa bụkwa onye kpuru isi, ma onye dara ogbi, ma onye nwere pile, ma gị nwa nwere leukemia, gị nwa nwere cancer, gị nwa aka agbajiri agbaji, ma ọ nwere sugar, gị nwa nwere sugar diagnose gị, ọ bụrụ na diabetic patient ka ewu, ma kidney failure, ma liver failure, ma brain tumor, ma onye ogbu ya anaghị ekwu okwu, ma onye ekpenta, iwe jesi nga ọkpala wee nata, ọ bụ na ọ ya aha nago na vanish go gị n'alụ, iweta evidence gosi na ịdị ekwuba okwu na n'ikwu ego okwu, na ide afụba ụzọ, na ịfụ aga ụzọ, na ịdabụrụ ngwụlọ, na ide eje ije and na ijewe gị ije. N'inwe bụ breast cancer, eweta ya fụma mgba na-agba gị chemo, gaa through your file, ịghọtago, gaa through the oncologist treat gị, wee fụ n'inwe bụ cancer, jesie nga ọkpala nata cancer na ọ n'inwere common hernia, ana m ejefa hernia ma appendix, ma eze mgbu, eze na-egbu gị mgbu, ijesi ekpere ahụ nata eze mgbu ana, na-echeke 10 million for you. Okay, for there, 10 million naira. This is my check. This is my company check. Efria, this 10 million naira is for you. That is 12 million naira. Then this challenge now, oya last for 1 month. Understand? Understand? For 1 month. From now till 1 month. Today is 28th of August. 26th of August till 26th of September. For 1 month. Deregaba. Okay, last for 1 month. Now, Wetonya Keta, come and be a millionaire. You don't need to pray anymore. You can never issue or show any fake check. If you try it, if they report it to the federal government, they will get you arrested. That is why I'm bossing again. I'm not in the medical business. Kawara na tia check. Go. Now, what am I saying? Ian Jakwataru no na wuzina sebusinu people be criminals. If on the father, if on the pastor, if on the bishop, if on the catechist, if manda apolo one reverend sister. If we ni na neme religion, ndi dibia, ndi sege na ha na agwo hini na bụ ndoshi from A to in bosi reality ga hit. Imi nwe be nsogbu na ndị mmadụ na-enwe ka iji agbajere no ka agbajere be dibia ka ọ yara ime gị. Boso ya eme gị. Rabashi kapalaba. Bosi that problem ga hit gị man o hit TB Joshua egbi ene no blo ya nwụrụ anwụ. O hit Chedu nwa dike na egbu ni no goro Jesus onwunu anya. Kidney failure hit party obas. Church here is 7 million a ga-eji mee kidney failure there. Pati ọbasa nwụrụla ya. Iyetago. Mgbe aka ya amala na azọgbu ndị na-abịa na nke nwa virgin last year ndị nwụrụ n'ụzọ dị ka aja. Ndị azọgbu na direction na nke Elijah Enugu na nke Ekuke dị ka aja. Enwere ihe na-abịa free. Everything nwere procedure. Onweghị onye na-achụ gị, onwekwa onye na-achụ. Onye na ọkịtị nwere ni power hidden anywhere ihe eje chọ mmadụ. Karịa practical. Ọ n'isi etiri onye a boys, siti onye a ihe. Ọ emebiere onye a business practical. Enwere ọnụ ọgwụ ọbụla ị ya agwọ ma ekpere ihe ekpe ka mmadụ shop mmadụ nwee problem. Enweghị onye nọ n'ụwa nwere power i stop your progress, your business apart from government. Ọ na mmadụ bịa mee ya practical, bịa mụọ shop gị ọkụ. Understand? Ọ onye chọrọ igo gị ọsọ onye a ya echekwa na it is done practical. Ma nweghị ekpere ị ga-ekpe ọgwụ ị ga-agwọ ka mmadụ ya baalụ. Unless me were poison tiele mmadụ na ihe dịka acid sniper. Onye here bleed ozugbo. Instantly. Enwere ihe dịka na mmadụ ga-eme nwaanyị ọ yara ịmụta nwa. Asị na ọwụ inchi no ihe na-eri ya nwa n'afọ. No. A lot of you digging with low sperm count. A lot of you nwere obere some dirty digging in your womb. Infection. A lot of you, your womb might not form very well.
Understand? Meet doctor na-afụ maka gịnị akpa nwa ọ bụ na gị na di gị enweghị nwa na emekwa na IVF agbaghị na inwe ike ime ofelu then agakwa more investigation mana ekọs o ji felu mekwa ịnidere ego ihe niile ide na-abụ ego enwe ndị mere 5 times before ọ work depending ka organs mmadụ dị nwe ndị ya eme ya once ọ work ọ ebe akụ na afụsị na ọ mere akụ na mma nkechi eme na 4 times na ọ mana nke gị gara once. That is life, that is your health condition. Your own works straight once because of your health condition. Ọ bụ na health condition nke gị dị ka mma nkechi ya emekwa 5 times before work or the due process. Enwere onye ọbụla nwere ike karịa gọvanọ na your steeti. Enwere onye ọbụla nwere ike na Nigeria taa karịa Tinubu. Enwere mmụọ na anywhere ịdị stop anybody ma isi etiri accident ma mmadụ da anọgide nwụọ organs gị ga-develop problem before you die. Enwekwana enwe power ime gị onwe organs gị develop problem ọ dịrọ possible. Unu ejezi n'ụka, unu ejezi na ọgwụ ihe niile na-awayo ọ da arụ ọrụ. Gọọmenti kpara ga mana ihe niile na-eme rubbish. America chọọ igbu ihe niile nọ na Nigeria taa ga-egbu anyị ncha ma president ma onye ọbụla nwe onye ga-survive. Security agencies ma ihe na-ekwu ya. Ha ga na Venezuela bụrụ president bụrụ nwunye ya. America chọọ igbu ihe niile nọ na Nigeria a ga-egbu ma gị ma ọgwụ gị ma juju ma Jizọs ma njem Michael. Nigeria bụrụ desert ha were ya. That is why ha ji gwa gị na ọ bụrụ na ị chọrọ iyere your resources to the world market na ị ga-use their currency ma ịchọghọ ma gị ma god gị ma juju gị cannot stop it. N'otu anyị nwere mmanụ kịta na mba ụwa bụ igo anyị mmanụ anyị asị mba na anyị ma anyị uzi dọla nọọsụ igori anọnụ naira maka Chineke America ga-abịa bọmbụ here. Fada ayogu biko Venezuela ajụ na fa manle mmanụ fa with foreign currency hold on mmanụ fa na-eyuzi ya so na befa America na-edo ha dogide na je buru the president with nwunye ya je kpọchie na US a whole number 1 citizen of the country. Mgbe emume agata feature unite Africa ka Africa nwee one passport and one currency which ma na-eme ya Africa ga-adị mma because enwezi mgbe Africa niile ga-aja ọzọ ya sịrịza alụ ka anyị daa ụbịam. Africa nwee one currency one passport Africa will grow. America wee sị ka ndị amala ife ka ha nwee ike use way their resources rapụ ekpere ha ya na-ekpe mewe fasting 100 days na ha ekweghị ha bịa gbuo emume Gaddafi. Na Libya yasago jee jụọ ese mgbe emume Gaddafi na-achị Libya bụ ịnụọ nwaanyị na Libya gọọmenti ga-enye gị go worth 5 million naira nye gị ụlọ. Jee jụọ ese ibere Libya citizen nụọ nwaanyị mgbe emume Gaddafi bụ the president gọọmenti ga-enye gị go worth 4 million ma nyekwe gị ụlọ na Libya. Emume Gaddafi na-ewere gị omee moto import o were ego gọọmenti omee moto import from Europe wee na-ebu ezi citizen on credit ha na-ebi the same life Europe na-ebi. Mgbe emume Gaddafi nọ ndụ enweghị onye Libya na-eje ficha na Europe ma na America mana today they are cleaners now all over the world. Ọ bụrụ ihe America na-eme because they don't want you to grow. Ịma na this world is conquer and rule. Religion bụ conquer and rule. Onye a na-asị gị na ọdịgoro gị na mma asị ihe na-egbu mmadụ nweta gị ogbuo gị si ebu na ihe adịgoro gị na mma n'ụwa anyị nwere ego na ija solve problem. Now otu unu tụkọrọ ego na tinye na akpa nwa virgin adịgo blessed onwego ego enwezi ekọrọ ya kịta ihe ọ na ọ chọrọ iji ego megide ọ ga-eme ya mana gị nwee n'ọrụ ị na-eche echiche ụgwọ ụlọ ị graduate ya na from university ọrụ adịghọ business gị nwee nsogbu isi na mmadụ menụ gị na nwunye gị na-agba mbọ eme n'enyocha ị na-achọ nwa sinsi ọbọdụ ị na-achọ nwa bụ nsogbu na nọmba 1 inweghị ego eji achọ nwa agbara ka achọ nwa ọga ịchọ nwa at least ị ga-edogo 20 million 10 million kpọọ ya asị fọ ịchọ nwa mechi ịchọ nwa then ịchọchazi ya medical gwa gị na enwere ni solution ịmụ nwa anyị chọrọ IVF ije chọọ ebe ya eme nwa adopt wepụta 5 million or 4 million ga due process mee nwa adopt zuo ike. Ọ bụrụ ofu nwa nwoke ma adopt nwa na-erute 18 years or 20 n'ọrịa nwaanyị ọ mụrụ nwa gaba ibubugodo mkpa nke a face other problems. Understand? Mana na-ati ego ụjọ n'ime n'ebe onye ọzọ jelo dani ga-eje gafe mana ọgụ the highest wicked human being on earth ebe na-ekpele onye ọzọ ekpele ọdịda onye anyị na-asị n'ebe o jere dani ya eje gafe ọlọ nne mụrụ ya ọkwa nwunye mmadụ
ọkwa di mmadụ ọkwa nwere ụmụaka na-aga n'ụzọ primary school na-akpị ya dadi ọ na-aga n'ụzọ Enugu Ọnịcha adịghọ mma moto egbuo ya kama ndị ụka ga-apụta nukoro anyị protest ka gọọmenti mesie ụzọ ahụ wipụ regulate moto ga na-agba na dị ụzọ bishọn enwe speed limit monitoring camera otu o si debe ndị ọcha na ịgbakarịa speed dị otu a na ebe dị otu a kamera ebu oge bifo na-anarụbeghị edowego ologo faịlụ ị ga-akwụ kama ụka ga-elid anyị protest ha na-elid anyị to Mountain Zion ha na-elid anyị n'ekpere na odeshi program na ndị ọzọ ga-anwụ na ya ma anwụ iberibe enweghị mgbe everybody ga-anwụ once brain gị ka a na-eyuzi yes ndị ọzọ nwee ka dị ndụ si n'ekpere ahụ wọkụrụ mbọsị gị nwa ya anwụkwa ndị ọzọ dị ndụ ya asụkwa na ekpere ha wọkụgo ndị gboo ji si n'ofu mkpụrụ aka rụta mmanụ zuo ọla onye anya na nwanne ya ọkọ ka ọ gị gakpụrụ mmadụ ibe gị ka ọ kọọ gị ọ mụ na gị ga-emezi be anyị enwere God na-ahepụ gị n'iwu ya onwere God nyegoro gị aka ka ma ede ndị nyere God nyenugoro gị aka n'ụwa bụ your parents your mother number one bụrụ gị n'afọ your dad tinyere spam na egg your mom o wee fọm ọwụrụ mmadụ your mother secure gị for 9 months wee fichagide gị ike dojie gị n'ọzọ primary secondary go university onda bụ your number one chi nyere gị aka n'ụwa ha chi igbu gị egbuo gị mgbe anyị pere mpe understand onda na bụ chi nyere gị aka ha chi igbu gị egbuo gị now that is the only God now gị nwa bụzi God onwe gị and onye ọzọ bụ God gị na-abụ the nearest person beside you contact you build connection kedu onye duchie gị na contact ya nyewa ka m ji gwa gị nearest person beside you now you are the God of your life gị nwa ji ndụ gị ichi iwe ndụ gị na iwere ndụ gị just were sharp object na onu gị ebe akpa ime mba elu a na press sie ike ebe a na mbụrụ ya nwụrụ anwụ ọkwa eziokwu ichi igbu onwe gị na ijego sniper nwụọ which I never advise you ibụrụ ya nwụrụ anwụ onye anọ gị n'akụkụ na-achọ igbu gị ma gị ma Holy Ghost fire ọchọ igbu gị na owere obejiri okpere ije nga onye anọ gị n'akụkụ na-achọ ịgbagbu gị na bụ na oji egbe kpoo onye polisi ama onye mi anọ gị n'akụkụ na-achọ ije nga ọgbagbuo gị nwere ihe ga-eme anyị esoje prison egbukwe ya nwa by hanging onwe mmadụ ekpefutie so God na-eme exist now n'ụwa bụ gị nwa and the nearest person beside you mbọsọ ọ bụ na ịnọgidere baa moto n'odebe mmadụ n'akụkụ nọrọ mmadụ na ma na onye anọgị n'akụkụ bụ chi gị ibuchi onye ahụ onye a wepụta daga n'azụ sunye gị na afọ nwụọla ihe na-apụtasị na God ji ndụ gị nwere God ji ndụ gị mmadụ ji ndụ gị ọ ya mere na kidnapper buru gị God arapụ gị ti mmadụ atụ ego bịa beeluo gị kidnapper buru gị na God ga-agba nkịtị dowe gị n'ime ọhịa 3 days 4 days 1 week ọtị mmadụ dị ndụ ndị nọzi gị n'akụkụ ndị ahịa ma ụmụnne gị ahụ nna ha agwa gị na ndị ụka mee ka ị gbaala ọsọ maka ịgbara ụmụnne gị ọsọ ịgbabaa n'ime ụlọ ụka ụmụnne gị agbakwara gị ọsọ ha gbabaa n'ime ụlọ ụka iweta inye ndị ụka ụmụnne gị weta ha nye ndị ụka unu eburuzie ọnụ ihe unu ga-emeziri onwe unu onye nwe na famili na yasa bọsọ na ezinụlọ ga-abịa bụrụ otu bụrụ ofu ka m gwa gị eziokwu ezinụlọ a ga-ebido gawa n'ilu na kidnapper jide gị na God agbafuo ndị ga-atụzi ego ka ebie ndị kidnapper bụ gịnị mmadụ ụmụnne gị mana ihe God kwesịrị ime mgbe kidnapper ji gị ọ pụta sị na onye a bụ nwa m ọmụnwa ji ndị ya ngwa rapụ na ya ọ bụrụ tọndọ send ndị kidnapper boa nwanne nwere ya na-eme ihe free nwa baby virgin asị unu it is onwe it is well ọbụla o nwere ike kpuchi it is well ị natawa win moto 100 million ọ bụrụ maka na okpuru it is well o werego that brainwash program ọ gị ma ijere ya ma ije ho ị ga-ewin the moto once you apply for it ịma win kwenye moto ọ bụrụ na ịgbahọ the rifle ọ bụrụ na ha apply to win it ebe a dị mmadụ 100 ma apply ọrụ and achọ mmadụ na-abịa wụkọ nọ mmadụ na-aba ka a ga-ewe onwere God mere ji were onye a ma were onye a ihe ji were onye a maybe their performance or na the person na-ewere just tinye aka were mmadụ na-aba or decide let me just take these 2 people enweghị God mere ya onye bụ God mere ya bụ onye ya pikiri afa gị ọ endre di onwere ihe dị omimi onwere spirit ahụ o nwee dị sense God unu na-ekpere ọla ikọrọ the account number gị ka ị na-ejezila ahịa afọ inwe dressing saloon why iji emepere dressing saloon kpee ekpere ka ego baa na akaụntụ gị go and work ọga rapụ ndị ekpere ewepụtago m 12 million now gị nwa dala ogbi gị nwa nwee breast cancer gị nwa nwee liver cirrhosis gị nwa nwee gbajiri ọkpa iweta evidence na ijesiri ekpere akịta nata ọna gị nwa ya akpọta onye a nwee 2 million gị nwa mere eme 10 million I gave you 1 month to deliver
to deliver. 1 month to deliver 12 million naira giveaway. Barandoka. Na nisi na ha na-agwọ ọgwụ ọsọ. Nwere power. Ifuru ọgwụ ha na-asị gị na ha na-agwọ. Na ihe ndị Igbo ji ekpe ekpere ebe ịbịa n'ọfịs m ifo na-enya nke a bụ nzu natural. N'aka na ama nzu ama ama oli. Ị ga-adị ọcha dị ka nzu. Nke a bụ ọjị. Nke a bụ ọjị. Ifuru ya na edo. Ya ka ndị Igbo ji ekpe ekpere. Onye ọbụla bụ weta akwa okebi akwa red kechesi gị n'onwe something ọgwụ a ga-arụ asị mana ndị ụka ga na-epressure unu na ọgwụ a na-arụ ọrụ ofu ndị ụka ya asịkwa gị na ike adịrọ n'ọgwụ ofu ndị ụka ya asịkwa gị every spirit of ọgwụ agwọrọ agwọ na bụ na Holy Ghost fire ihe ike adịrọ ka ị na-asị Holy Ghost fire ike adịghọ na Holy Ghost fire ike adịghọ na Jizọs ike adịghọ n'ọgwụ isikwa na ị nwere ike bịa tụọ m chale n'ịbụ dibịa na ị na-agwọ ọgwụ na o nwere ọgwụ ya abịa gwọọ kịta ndị ogbi ma ọ ịfụọ m ya ndị a na-ada tinye date and time ka ị bịa mee ya i were nke gị na-abịa nwere nke m ị ga-ejiri ọgwụ na-abịa nwere nke m ma ejide ọtụmọkpọ nke m and ọtụmọkpọ nke m ga-abụ grounded pepper ka mgbe olu ga-espo ose akwọrọ akwọ ịfụchara ya na m nke gadara m fụ ego ose n'anya ịfụkwa ụzọ 1 week mana ma bụrụ Ezeugo reality bụrụ Jizọs na Baịbụl bịa ihe mmeji 2x2 ihe tọgị ichiche babababa fire ọ bụrụ na 90 na-adara m mpịa gị 2x2 n'azụ isi ịdahọ na ana mana ma bụrụ Ezeugo a medical doctor na-eje isekpa na-ekpe ekpere a lawyer professors in Africa ihere me unu professors in Africa shame on you. A professor is to create an idea for their nation to excel. Professors in Africa, what idea have you created so that we can produce something to sell to Chinese and Japan? Not in Nigeria. A professor in Nigeria, a pastor will tell you to raise up your phone to receive miracle and light. A professor will agree to that. 12 million naira giveaway. We are waiting.